honorable. Thank you. Ugwu ha adịrị ha. Ama m na awata. Mana n'obodo anyị bụ Nigeria. You don't resign. You die there. You died there. Ọ dị nnọọ ka ebe ndị be gị gara gara ala kpọga gị obodo oyibo gị lọtasị na oyi na-atụ gị. Who does that? A ga-akpọrọ gị mitin ụmụnna. Ị ga-alaghachi. Ọ ibe gị n'ebe ahụ. Nwanne esi gịnị mere iji lọta? Oyi chụlatara gị. Gịsị koodu dee. Ibe gị n'ebe ahụ. Ọ dị ego. Ike gọrọ. Ya mere n'ụtụtụ a ajụjụ anyị na-ajụ gị bụ onye na-ege anyị ntị wee bụrụ ka ihe si kwụrụ ugbu a n'ala anyị bụ Naịjirịa. O ruola nke ikpo oku ka Tinubu gbaa arụkwaghịm. Hello. Hi. Ka ihe si kwụrụ ugbu a n'ala anyị bụ Naịjirịa. O ruola nke ikpo oku ka Tinubu gbaa gịnị arụkwaghịm. Nke a bụ ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a n'ihi ya bụrụ na ị mere ọsịsa ị ga-agbalị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gawa na Facebook ọ gbụchala so naanị gị bụ onye na-anaghị ekiri anyị na Facebook. Bịawa na Facebook ka ihu kọndishọn Uche dowela na onye dowere gị lekwe ya tashicha bịa lee n'ọkpụkpọ ahụ m bịa lee come and see. Gaanụ na Facebook gị ebe ahụ gaa kiriwe anyị. Iruo na Facebook chọwa Echo FM 100.7 Echo FM 100.7 ma ọ bụ gị dee naanị Echo FM jiri capital letter dee ya kiliki ịkpam kiriwe anyị live zibatara anyị ozi na ya bụ ajụjụ anyị jụrụ gị n'ụtụtụ a like kwa ma share ya. Ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Vanguard gezie ntị. Gbaa arụkwaghịm n'ihi ịkụ afọ n'ala ọchịchị gị kụrụ ma ọ bụ gị eso na eme ntụliaka elu afọ 2027 ka Peter Obi gbara Tinubu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aya mkpọrọmasị ya bụrụ na unu chere na onweghị onye ga-echekwa unu na mba South Africa kparanụ ngwongwo na ngwongwo unu si na mba ahụ pụọ ka ọchịchị etiti Naịjirịa gbara ụmụafọ Naịjirịa bi na mba South Africa. Ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ. Gọvanọ steeti Ọyọ bụ Seyi Makinde gbara m na kemgbe ahụ ruo taa na onyeisiala Tinubu akpọbeghị ya n'ekwentị n'ihi ya Tinubu ekwesịghị ịpụta ịzọhọkpa onyeisiala Naịjirịa nke ugbo abụọ ya ka Peter Obi kwuru bụ akụkọ na-ada rịkọrịkọ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmadụ 15 anwụọla ebe mmadụ 17 nwetara ihe mmerụ ahụ n'ihe mberede okporo ụzọ mere na steeti Kwara bụ nke akụkọ ọkọrọ n'ihe kpatara ya bụ maka na onye ọkwọ ụgbọala ahụ rahụrụ ụra dịka ọ na-akwọ ya bụ ụgbọala. Ndị agha ala anyị anwụchiela mmadụ 12 ha na ndị Boko Haram na-arụkọ na steeti Borno bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Ọyọ agaala aka ka egbe pịnwụrụ otu mmọnwụ ọwụ ama dịka Soleke n'ihi ogbugbu asị na mmọnwụ ahụ gburu otu nwoke ọwụ dị afọ 24 na ya bụ steeti Ọyọ. Ọgba yara otu pati APC na steeti Benue. Tinubu ezutela gọvanọ Ali ya na Sosowam na Asorok dị na Abuja. Mmadụ 7 nwụrụ ebe mmadụ 3 merụrụ ahụ n'ihe mberede okporo ụzọ mere na steeti Kogi bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tony Elumelu ga-arịtu dịka onye isi oche ụlọ ọba ego UBA ebe ekwupụtala nwa amadi aha ya bụ Emmanuel Nnorom dịka onye ga-anọchi anya ya.
ego naira agbadakwuona n'ebe ego dọla dị. Ọ daha na gbirigidi m ka mgbidi Jeriko n'ebe ego dọla dị. Dịka $1 bụzi 1,000 naira na narị naira nọ 1,400 naira maka $1 n'ahịa mgbanwerịta ego parallel market. Peter Obi anaghị enye m ụra aga n'anya. Ndị ugwu agaghị atụnyere ya vootu ka aka chịburu steeti Borno bụ Alimodu Sheriff kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Spain ejirila otu ọkpụ goolu ji merie mba Portugal ma si otu a tozuo oke n'ogo kwọta finals nke iko mba ụwa bụ World Cup bụ nke nọ na-aga n'ihu ka ọ dị ugbu a. Ọnụọgụ ndị nwụrụ na ya bụ ala ọma jijiji mere na mba Venezuela eruola 3,535 3,535 people. Heo Uche Mmadụ agwụla. ala ọma jijiji. Mmadụ agwụla. Chineke gọziri ala anyị bụ Nigeria. Kama ọwụ enweghị ndị ndu ọma. Ọ dị ebu. Anyị nọkwa gị n'aka, anyị nọkwa gị n'aka, anyị nọkwa gị n'aka. Onye nwanyị anyị nọkwa gị n'aka, chebe ndị gị ewo. Asị m anyị nọkwa gị n'aka, anyị nọkwa gị n'aka, anyị nọkwa gị n'aka. Heri maka Shantraba. Onye nwe ma nọkwa gị n'aka, chebe ndị gị ewo. Were nwayọ ga-ejiri ekpere kwatuola m oche ma. Mba Spain ejirila otu ọkpụ goolu ji merie mba Portugal Ronaldo ma si otu a tozuo oke n'ogo kwọta finals nke iko mba ụwa bụ World Cup bụ nke nọ na-aga n'ihu ka ọ dị ugbu a. Nye ndị na-amaghị n'ụbọchị ụnyaahụ ka akwa nọ wee kwụọ. Gịnị mere ya bụrụ na mba Spain bịara nnọọ jiri nwayọ nwayọ na-eso mba Portugal esoro na ha ya na-akụji ihe dịka ebe 90 minutes. Ha tụtụọ ya hụ. Merino ayọgo. Lenia na Facebook anyị. Ụzọ akpụọ Ronaldo ebuli ihe otu a bee. Sọwa otu a ka Messi ga-esi ebu ha World Cup. Otu a ka Messi ga-esi ebu ha World Cup. Mmanya na World Cup a ọ bịa dịka Ronaldo na Messi ọ bịara abịa ịma aka. Gịnị ka? Ọ na-ada ha ma aka nọ. Ụzọ aka akpụọ Ronaldo ebe ihu na-amanye mmadụ ebe manye mmadụ epitie ihu na-amanye ibe m akwa Chukwu kere ụwa ị nọkwa n'igbe ị nọkwa ihe m na-ahụ n'elu ụwa. He cried with a loud voice. And I heard him. Ọ dị egbe ike agwụla. Ego naira agbadakwuona n'ebe ego dọla dị. Ọ daha na gbirigidi m ka mgbidi Jeriko n'ebe ego dọla dị dịka $1 bụzi 1,000 naira na narị naira nọ 1,400 naira maka $1 n'ahịa mgbanwerịta ego parallel market. Somebody tie power. Ọ dị egwu. Ọ dara ụda. Uche ọ dara ụda. $1. $1,400. Ihe a ka Peter Obi lechara sị na ọchịchị Tinubu akuola afọ n'ala. It is well, Uche. Tony Elumelu ga-arịtụ dịka onye isi oche ụlọ ọba ego UBA maka ndị na-amaghị ma ya bụ nwoke etiela ịgba. Ya bụ nwoke tiri ịgba. Ọ nọ na 12 years. Thank you. Tikwa na ịgba wee nọ nga ahụ wụrụ siti wọma. Ọ gbalịrị. Ọ gbara lịkalịka. Ama m na-aghọta na nso nso a ka ụlọ ọba ego UBA ọkwa n'ụbọchị ụnyaahụ ka ndị board of directors ha otu bọọdụ jikọtara ndị isi oche ha nọ tụkọta nwee ọgbakọ nọrọ ebe ahụ mee ka ndị Naijiria mara na Tony Elumelu ịga na Facebook anyị ga-ịhụ nwoke ọma. Oke wụsọ mma ji ego ya o ji ego kịrịkịrị. Onye si agụmakwụkwọ wụ n'efu ọ na-agụmakwụkwọ wụ ihe na-enweghị isi n'ọdụ. Nwoke ayi ya bụ ụlọ ọba ego UBA na-eme ka ndị Naijiria mara na Tony Elumelu na ọ ga-arịtu n'abalị 21 nke ọnwa Ọgọst na-abịa abịa. Ama m na-aghọta na ọ bụ mgbe ọ ga-eme gịnị ọ ga-arịtu ebe ahọpụtala nwa amadi aha ya bụ Emmanuel Nnọrọm onye nke ahụ ga-abịa bụrụ oche dịka onye ga-anọchi gịnị anya ya. Mgbe e nyere Tony Elumelu microphone yesterday ya sị na obiọma adị ya ịrụ ọrụ dịka onye isi oche
ụlọ ọba ego UBA na Obiọma akpaala ya na ọ dịghị mfe o wee bụrụ ya kode le anyị la akpụkpọ akụkọ Daily Post. Anọ tụfuru ndụ ha dịka ndị ọkpa egbe bandit wakporo obodo abụọ na otu ụlọ ọgwụ dị na steeti Niger bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ntọrọ atọrọla ndị mmadụ na steeti Ọyọ nakwa na steeti Borno. Ka anyị were ya ọzọ, ntọrọ atọrọla ndị mmadụ na steeti Ọyọ nakwa na steeti Borno. Tinubu egosila na ọ gaghị emenwe ihe dị ara ya ime. O gosikwalanụ na onweghị obi ọmịiko ka Peter Obi kwuru. 2027 ndị niile ga-ama Tinubu aka n'ihu na ntụliaka elu afọ 2027 egosila na ha enweghị ọhụhụ ụzọ ịtụtegharị ala anyị bụ Naịjirịa ka osote gọvanọ steeti Lagos bụ Dr. Obafemi Hamzat kwuru. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati APC na steeti Kano enweela ndọghachi azụ dịka ọtụtụ ndị otu pati ahụ gbahapụrụ otu pati ahụ ma wụbanye jam n'otu pati NDC. Mmadụ 15 nwụrụ ebe mmadụ 17 nwetara ihe mmerụ ahụ n'ihe mberede okporo ụzọ mere n'ụzọ ụtụtụ ụbọchị ụnyaahụ bụ Mọnde na steeti Kwara. Bụ akụkọ na-ada na wao n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọchịchị etiti ekwechirila asị butupuo ọnụego eji ere mmanụ ụgbọala n'ala anyị dịka ha na ụlọ ọrụ Dangote na ndị na-ere mmanụ ụgbọala n'ala anyị nwechara ọgbakọ. 2027 eme nrụrụ aka na ntụliaka elu obodo ga-ahụsi anya ka onye isi oche INEC bụ Amopita kwuru. 2027 Amaechi agaala zute Dinomilaye. Agụrụ egbuola ndị Naịjirịa n'okpuru ọchịchị Tinubu ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ntorobịa iwe na-ewe apịnwụrụla otu nwoke ọgbụ zuru ohi ọgba tumtum na steeti Kano ma mụnye ya ọkụ. Otu pati African Democratic Congress bụ ADC enweghị ihe ọ ga-ewe ịzọpụta ala anyị bụ Naịjirịa ka onye ya na Atiku na-erikọ ma na-aṅụkọ bụ Aliyu kwuru dịka ọ gbahapụrụ otu pati African Democratic Congress bụ ADC ma sonyere otu pati APC. Tinubu dị obodo anyị bụ Naịjirịa na-aga n'ihu. Ọ chọrọ ọganihu obodo anyị bụ Naịjirịa ka aka chiburu steeti Borno bụ Alimodu Sherif kwuru. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị otu pati African Democratic Congress karịrị 60,000 over 60,000 awụbanyela n'otu pati APC na steeti Kebbi. 2027 Peter Obi chọrọ ikewa Naịjirịa ka aka chiburu steeti Borno bụ Alimodu Sherif kwuru.
bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka ndị uwe ojii akparala otu nwaanyị ọwụ chọrọ iji mma berie nwatakịrị nwaanyị ọ kpọtara inyere ya aka n'Ụmụahịa na steeti Abịa. Ndị ọkpa egbe bandit egbuola otu onye ọrụ ugbo na steeti Sokoto. Ndị ji ere ọka na mba UK ji agba oke ụgbọala ka Portable ji agụ egbu kpụrụ iji dọnyere nwunye onyeisiala Tinubu ukwu. Ọ dị ego. Owu naanị na mba UK. Asị ndere ga akara na ya obodo anyị bụ Nigeria. Uche. Emekiala ahụ ya arụgazighị ụlọ. God abeg you. Uche ma ihe na-ewela nje gị na ọ. Ọ dị ego. Ịma ya bụ Portable wee na-apụta na-agba ndị Nigeria na gịnị mere ha ji akọcha nwunye onyeisiala Tinubu na ọtụtụ ndị ji ere ọka na mba UK na ha ji agba gịnị oke ụgbọala. Ha ji ọka ahụ ha na-ere ha na-ahụ ji ya na-eme gịnị na-agba oke ụgbọala. Na n'ihi ya nwunye onyeisiala Tinubu na ọ dị right. Mana Uche eriwekwala m ọka mana ewebikwa ihe m hụrụ ndị isi anyị ha ji ere gị ọka. Change location. Change gịnị location. Aka ndị uwe ojii akparala otu nwaanyị ọwụ chọrọ iji mma berie nwatakịrị nwaanyị ọ kpọtara inyere ya aka n'Ụmụahịa nke steeti Abịa. Ya bụrụ na o nwere ka isi nọrọ n'ihe onyonyo soshal midia, eji m n'aka na o nwere na ka isi hụ ya bụ ihe onyonyo vidio ebe otu nwaanyị ọwa asọwa onye steeti Imo mana obi na Ụmụahịa nke steeti gịnị Abịa. Nwaanyị a wee buru mma ha ka gịnị mma usekwu lee obere nwatakịrị ha so help ya bulije ya otu a gbaa ya n'ala nọgide ya n'elu were mma ahụ na-ekeja ya ahụ na ndị mmadụ sefe ebu frustration hoto ha eburu ya le mmadụ ibe ha otu na-agha were mma ahụ otu a na-eke nwatakịrị ahụ n'ahụ gị na-ahụ Jezebel. Uche ngo oke gị ya kwe mana ọtụtụ akwa na ka ọ ga na-egbu ya. Nwatakịrị na-ebe nwatakịrị na-eti nwatakịrị na-ebe ịhụkwanụ nwaanyị ọgwọ ịhụ ya ọtụtụ ndị mmadụ nwere obi too much. Nke na-aka ewute mbụ na ọwụ ndị awụkwa ndị ga-anọ n'ihu chọọchị ihu ụlọ ụka ihu ya ebe ọ na-agụsị anya mmiri n'ime ụlọ ụka otu a ga-egba n'aka mana lee ya nwa ị kpọtara gịnị ka o mere ka o gburu mmadụ ị ga-eji buru ya otu a butuo ya n'ala were mma na-eke ya ya na-ebe gị. Uche that means nke esighị na social media ndị ka atụrụ mkpọrọ na o nweghị ihe o gosighị ọtụtụ n'ime ha. O nweghị ihe ọ na-egosi ha. Onye dị wicked ọtụtụ leenụ ya ịhụ ịga na Facebook anyị ga-ịhụ nwaanyị a na-ekpu achọghị m echi ọchị n'ụtụtụ ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch gezie ntị. Mba Belgium merie anyị ga-ekwu na ha ji nrụrụ aka ji merie anyị ka onye isi ala mba Amerịka bụ Donald Trump kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọvanọ steeti Benue bụ Hyacinth Alia ekpeela Tinubu nkwa inye ya vootu dị narị puku 6 na puku 10 bụ 620,000 votes. Ndị ugbo agaghị atụnyere Peter Obi vootu ka aka chiburu steeti Borno bụ Alimodu Sheriff kwuru. Ụlọ ọba ego UBA ekpupụtala nnọrọ m dịka onye ga-abụ onye isi oche dịka Tony Elumelu gaje ịwụsa ọwa n'oge na-adịghị anya. Amami na wata ebe anyị na-aga. Ka ọ dị aka chiburu steeti Borno Alimodu Sheriff apụtala kwuo na ndị ugwu agaghị evotu ore Peter Obi na Peter Obi bụ n'obi ikewa Nigeria. Amami na wata na Peter Obi bụ n'obi ime gịnị ikewa Nigeria na n'ihi ya ndị ugwu agaghị atụnyere ya votu. N'ụjọ Peter Obi anaghị atụ ya Peter Obi anaghịkwa na-enye ya ụra aga n'anya. Uche ọ nọ na-enye ụra aga na ya ọ ga-abịa bịa gwawa anyị. Ifo n'otelas Uche gọvanọ steeti Benue bụ Hyacinth Alia ekwupụtara Tinubu kwe ya nkwa na ọ ga-enye ya vootu dị 620,000 votes.
uche na Benue na-anọ na-agba gara dowere ihu otu oshi dowe ihu a na-egbu ndị mmadụ ka echi adị ya sị na ọ ga-enye Tinubu akwa ndị mmadụ ga-atụ vootu ahụ ọ dị ebe ka ọ dị nye ndị na-amaghị o nwere ihe ntọọchị mere na amamaka egwuregwu World Cup anọ na-aga n'ihu ka ọ dị ugbu a gara aga lee onye mba Amerịka a na-akpọ Balogun nye ya red card Trump asị ụnụ sị gịnị mere unu ji nye ya red card Trump chimezie onye nsogbu Trump ajụwa ndị na-egbu bọọlụ kedu ihe o mere unu ji nye ya red card andọrọ na-atahiri ọnụ ya sị reverse immediately reverse what power were Mike jezie Trump si ya mana onwe ya ọ like response n'ozugbo ọ wọchiri ya ahụ ya si no ihe awụ fa n'ọwụ ihe mere o ji si ha reverse ya reverse ya immediately maka na a na-enwe mmadụ mana mmadụ na-eme gịnị n'aka mmadụ akụbeghị bọọlụ akụ yesterday ya pụtakwuo na mba Belgium merie ha na ọwụ fraud mana mba Belgium ji goolu saa ha ahụ yesterday mba Belgium agbapụziela mba America 4-1 Trump chimezie o ji ogbu n'igbe azụoku nwoke ọma enyi ọha ọ ga-abalụ gị ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya nrịkọm iji hụ oghere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anya eleba ya anya bụ isiokwu agbadoro okpo na ọkpụkpọ oku Peter Obi na-akpọ ka onyeisiala Tinubu gbaa arụkwaghị ma ọ bụ yara isi azọ ọkwa onyeisiala Naijiria n'afọ 2027 nọ na-abịa abịa dịka o kwuru na ọchịchị onyeisiala Tinubu akụọla afọ n'ala na ngalaba dịgasị iche iche anyị wee na-ajụ gị sị ka ihe si kwuru ugbu a n'ala anyị bụ Naijiria o ruola nke ikpo oku ka Tinubu gbaa arụkwaghị ya bụrụ na ị nwere ọsịsa zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị biko gere na ọkwa dị oke mkpa ngwa Owerri gbakọtanụ na Mango Rice apụtala ọzọ na Mango Mega Millionaire Promo ọ ga-akpọtụ nke ọma n'oge gara aga otu n'ime ụmụ anyị nwetara ihe nrita nde naira 25 n'ọnwa Maachị gara aga nke afọ anyị nọ n'ime ya tinyekwara ndị ọzọ nwetara ihe nrite otu nde naira iche n'otu ọnwa Maachị ahụ nke afọ anyị nọ n'ime ya ị nwekwara ike isonyekwa na ndị ga-enweta ihe nrite na nke ugbu a ihe nrite nke mbụ nde naira 50 ya bụ 50 million naira ihe nrite nke abụọ nde naira 25 ya bụ 25 million naira ihe nrite nke atọ ya bụ otu nde naira maka mmadụ 25 na nchịkọta ihe nrite kwa ọnwa bụ 100 nde naira lee etu ị ga-esi sonye na ya bụ ihe omume zụta akpa osikapa mango 5 kg mepee ya kpọpụta akwụkwọ dị n'ime ya weta nọmba gị ka ọnụọgụgụ ya dị
biko gerekwanụ ọkwa dịkwa oke mkpa. Igbo hapụtala kpuo n'onye isi ala Bola Tinubu na ya gbaa arụkwaghị m na o leela ya anya na ngalaba dịgasị iche iche n'ala anyị abụ Naịjirịa. O nweghị ngalaba na-awa ọkọ ile anya na power sector ya wụ ngalaba na-ahụ maka ọkụ latrik n'ụzọ adịghị ebe ahụ. Ilekwa n'anya na sektọ ọbụla ọ masịrị gị lee anya sekuriti gbogbotigbo ekọnọmi anyị n'ọkụrụ afọ n'ala na n'ihi ya Tinubu ya gbaa arụkwaghị m. N'ihe mere o ji si Tinubu gbaa arụkwaghị m bụ maka na Tinubu a na-ekwu okwu ya bụ onye bụ maikrofon n'afọ 2014 gara aga na-akpọ oku si Jonathan gbaa arụkwaghị m. Gịnị mere mgbe ahụ o ji na-akpọ oku ka Jonathan gbaa arụkwaghị m? Maka na atọrọla ụmụ akwụkwọ Chibok na nke ugbu a atọrọla ụmụ akwụkwọ na steeti Ọyọ rukwa ugbu a ndị a apụtaghị. Ya mere Peter Obi ji si Tinubu ngwanụ o ruola n'omume ị ga-agba arụkwaghị m ka ọ bụ na ị gaghị agba ike agwụla. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị ka ihe sikwara ugbu a n'ala anyị bụ Naịjirịa o ruola nke ikpo oku ka Tinubu gbaa arụkwaghị m. Gbaa akara ekwentị maka ndị ga-enwe mmasị ịkpọbata. Onye akara ekwentị a bụ 0911-20,022 jiri kpọbata 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị maọbụ na WhatsApp anyị zibatakwara anyị ozi ịbọọlachi nwoke agụ ya gazi nọ dekwara gị electric bulb ndị Imo Steeti adịrị gị na mma. Ndewo. Ụbọchị taa nwoke agụ ụlọ ọfịs eduru ọkụ na-ere 1 ọfịs eduru. Ndewo. Anyị nọ kele ndị na-akpọbata n'efu ya gachiela nwụọ
anyị esiwe ekwu n'ụbọchị taa nwụ bibiri bifo Peter Obi ekwume ya kwuo ekwu onye mere nwoke m site n'ugwu gbaa arụkwa m na ọrụ gara ndị Naijiria agba arụkwa m biko ọ sọpọt ha na dachicha ama ochielu ọchị daa biko ọfụkwa niile okwere anyị enwe ka ome niile okwere anyị na nkwa enwe ka ome ya gbaa ya ngwa ndị ọcha a ga-ajụ ọpụta aka ha resign ya ma asị ha gbaa arụkwa m ndị wee dachira m nnụ ya gazie ịbọọla chi ụtụtụ ọma ị ga-agbalị kpọghachi ọ n'ebe ahụ Good morning. ụtụtụ ọma anyị dị mma o gba anyị aha gị na ebe isi na-akpọ Aha m bụ top rank. Echimata ikuzuru na-akpọ. Okay. Ọ gbanwere efe Tinubu resign ya. O jila akara n'otu dewere Nigeria. Agaghị ayọ ya yọ resign ya. Sisi na ya biko ọnwụ na ọ na-anụ ihe m na-ekwu na ntị ya lọda. O nwere anyị. N'ọzọ ndị Igbo bikonu ekwedị Peter Obi ọwụ onye anyị ji n'aka bikonu ka anyị niile gbakọta ọnụ ka anyị esoro ya ka anyị kwado otu nke ya ga-adị ama m na nke ya ga-adị mma. Ndewo. Ya gazie ọ n'ebe ahụ nke a kụchapụla ị ga-agbalị kpọghachi ọzọ dị ka ibe ya wee bụrụ ndị na-ahụ dị maka ikuku ekwentị kedu ihe na-eme dị savis gịnị dị na-eme dị netwọk gị richaji arachaji ama m ihe omego netwọk ọwa anaghị agbasi ike ya pụọ ya ekobata ya akụpụ ya ekobata ọ dị ego ịbọọla chi Uchenna Clever. ụtụtụ ọma Nwada Ghara. ịbọọla chi Ụtụtụ ọma Chukwu gọzie unu. gọzikwa gị nọ Banyere okwu Peter Obi kwuru. O tegori ọmụ sọsọ Peter Obi n'okwu ya. The whole Nigerians na-achọ ka Tinubu si na uche ha rituo with immediate effect. With the reason. Na mbụ ire anya n'obodo ya bụ Nigeria, no security. It ike every day. A na-egbu mmadụ every day. Ụrụ mgbe a ga-ekwu okwu na redio agharịsị na egburu ebe a atọrọ ebe a emere nke a na nteki ụmụaka atọrọ n'Uyo steeti. The governor said that kemgbe a tọrọ ụmụaka a month and now onye kpọrọ onye isi Nigeria akpọbụghị na fon si ya hafa. Ile anya oge Joe Biden arụ abịara he humbly resigned. Iche ebe ọla gbara yesterday Portugal, the coach of the Portugal resigning immediately. Kedu ihe mere Tinubu ji sọ ọnwụ n'oche ahụ? Nwanyị o ji sọ ọnwụ n'oche ahụ? Ma elu ụmụ ala ọ ga-esi n'oche ahụ apụ n'odirun. ya dịkwara gị lọ ọ n'ebe ahụ n'ụtụtụ a Uche finally nwada Rita na-akpọ gị okay nwaanyị ọma dadi ejije ọkwa gị iji Clara na-eme karịkachọ kedu ihe m mere ị hụrụ asịrị a gị na Clara na-agba m na nzuzo ọ na-ahapụtala ihe na-enye gị warning kpachara anya gị ebe Clara nọ Clara nọ na-ebere gị akwa chai Uche ị nwere obi gbanwoo ihu na ihe anyị na-achụ Tinubu anyị ga-esi otu achụ gị iburu n'uche biko n'okwu n'okwu n'ọnụ a Tinubu ọwụdụ taa ka ekwuwere ya n'otu ndị Naijiria niile na-ekwu ka n'otu ọwụ sọsọ Peter Obi kwuru ya ihe ndị ugwu ndị Meduguri na-ekwusi na o mekwa ka o mee nke a na-agaghị atịrị ya anyị aga-atịkwara na Tinubu ebe ha sịkwanụ na ha ga-atịrị Peter Obi anyị aga-atịrị Tinubu ọ bụrụ na ọ maghị ya mara ya ugbu a o jirile ndị Igbo chọzi imeghere ihe anụnwa Peter Obi na-apụta na-achọzi iji ya were kụsaa ya ọ gaghị akụsali ya so ihe m na-ekwu na nke m owu asọpọtụkwara m ya lotuo nekwe ahụhụ ndị mmadụ na-ata
lekwa ụmụazị eji kamgbe m nọrọ otu m na-ekpe ekpere every night every morning ya Chineke metụrụ ha aka n'obi ha ụmụaka apụtanụ iriri ụmụazị a gịnị ka ha mekwere ọ dị ego enwere ihe ụmụaka mere ha apụtanụ bikonu obi kwe ya enwe otu ha siri metụ nhara ka otu ụmụaka ga-esi apụta nna ha n'otu biko Thanksgiving ahụ gbanyụọ ya o Mada Rita Jimashedu ọ dị ego na Facebook anyị ozi aya leva AIJ Stewart ọ sị ọchịmanị na Clara ụtụtụ ọma na ị hụrụ nwaanyị ahụ lere obere nwatakịrị na-enyere ya aka kụọ ya duka chi ji mma chaa ya chaka na ekwesịrị ka egbuo ya maka ile nwa nwaanyị ọzọ mụrụ chọọ igbu ya gaziere gị nọ anyị ahụ na nke gị Tony ụka egbu a na-akpọ gị Anthony ụka egbu isi nazi zibata ozi gị ọsọ ụtụtụ ọma Uchenna Clever na nwada Clara nwoke ọcha n'ihe Peter Obi kwuru bụ gịnị eziokwu na Tinubu ya kpara mgbomgbo na mgbomgbo ya nyeke na-efe ị na-ezi anyị sị anyị bịa olili ozu nne gị ndewo biko kara obi nọ ezigbote oyi m o wee bụrụ ya ka ọ dị anya ahụ na nke gị Chomi Emi ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara aha gị bụ Ọbasi Emmanuel isi Imopoli ọmụma zibata ozi gị isi Tinubu ya gbaa arụkpaghị na besaid ọwụ ome n'oki na ikpenyere na ndị oki nwere ka ha si eme ihe agaghịkwa na-akpa agba ka onye nwa bọbọ ino na n'ihi ya maka ọdịnamma obodo anyị abụ Naijiria ya gbaa arụkpaghị m ma ọ bụrụ na ọ hụrụ obodo anyị abụ Naijiria n'anya onye ekpuru Chomi Chigozie Kenneth isi ọjị Mechanic Village zibata ozi gị ọsọ ụtụtụ ọma UC na Clara n'ihe omume anyị atọgbugo ya na Tinubu ya ji ịgba arụkwaghị m ọkwa ị na-agwọta mana oge ebu ụzọ nye akaụntụ 4 years ihe ọ nọrọ n'ọkwa ọchịchị ya n'iresti ala kesi gị ọ dị ego anyị ahụ na nke gị n'ụtụtụ ezigbote ọyị anyị Daddy Josi Ọgbakọ ọ sị ya bụ ọkpụkpọ oku onye isi ala Bola Tinubu na ya bụ ọkpụkpọ oku Peter Obi na-akpọ ka onye isi ala Bola Tinubu gbaa arụkwaghị m na ọ dịghị possible na ọ gaghịkwa na-adị possible na Naijiria na ị ga-anụ ihe dị otu ahụ n'obodo mepere emepe na Peter Obi ya concentrate ya ka ọ ga-esi achọpụ Tinubu n'ọkwa ọchịchị n'afọ 2027 o wee na-ajụ ndị EEDC Ọgbakọ si gịnị na-eme ọ dị ego ịbọọlachi ezigbo mmadụ olu ya na-ahụ na n'Igbo okwu nwana ya eze na-ata njaba ọmịnụ odogwu na redio ya gaziere gị nọ Clara nwoke ọcha Bọlachi ya dị ọnụ mmadụ gachi ụlọ mma ndewo aka m gwa nwa na ya eze na-ata njaba Uche a na-eweta ọkụkọ ọzọ nwaọrịma ọkụkọ ọzọ anyị ga-aga ebe mma mma a na-eweta ọkụkọ izu ụka na-agwụla a na-eweta anyị ga-atọ mma mma n'ihi na ihe Chukwu mere ọ dị egwu ndewo ya ga ọkpakọkwa ji n'aka taa ihe ahụ Peter Obi kwuru onye isi ala wu afọ mmezi mmeti ihe n'ihi na aga m echeta afọ mgbe Goodluck Jonathan na-achị ọchịchị atụrụ ụmụaka chibọọlụ onye isi ala ya ugbu a wu Ahmed Bola Tinubu na ọtụtụ ndị ụlọ ụka niile ndị isi ụlọ ụka pụtara igwe mee ngagharị iwe na-ekwu ma agụrụ ma ha tọrọ ihe niile na Goodluck ụlọ mekpataghị ya gba arụkwaghị m Chineke mekwana ebere Goodluck enweta osi na-egbapụ hụ na ọtọ nzụ napụta ala anyị na dị adị mma ya gba arụkwaghị m ekpochiri onye isi ala anyị n'aka ọtụtụ ndị isi ụlọ ụka niile anụpụta mba ahụ anyị na-alakpụ ole onye ya na-ala elu ya ogbu onye isi ụlọ ga-abịazi mekpụ ọdị na-agba anyị na onye isi ala anyị agbalị adabata ya ụta adabata ha na-agbalị n'ihi ezi ụka ọbụla adakọrịa mma mmadụ ụlọ ụka ihe ego ga-ebugba anyị na-ata ahụhụ onye isi ala ya gba arụkwaghị m ọ ga-emeli obodo akarịrị ya aga m nwa na ya ego na-ata ndị ọrụ ndewo ịbọọlachi Ụbọlachi Uche Clever Dikon Kinsili Eluchie ebele nwanne m nwaanyị Ịbọọlachi nwoke ọma dịka okwu aha m Dikon Kinsili Eluchie nwapụrụ ogu ana m na Mgbirichi na-akpọ okay Uche na
nwanne m nwaanyị biko na Sọnde na-abịa abịa ụmụ nwoke nwere Wednesday n'obodo gị mgbirichi bịala anyị Wednesday. Gaa n'ihu tinye ọnụ n'okwu anyị ji n'aka ịnụ. Ihe gbasara maka prezidenti anyị ifu na ọnọdụ ọnụ feele ihe kwesịrị ịlụ pụọ. Ihe Peter Obi gbara ya ọnụ feedela ahụ ọkaka mma ndị ọnụ n'aka ndị nwere ikikere mụ na gị ikpe gbabịaziga anyị dịka ọkụkọ lee na prison ebe ọ na ha kwupụrụ ya gbaa na pepa gbaa na redio o nweghị ikike ọ ga-eji jiri ihe lee na prison ya pụọ ọ ga-adịrị anyị mma. Ndewo ọ dị ego ike agwụla Uche onye adịghị ya njọ Uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ị hụrụ n'ụtụtụ onwe ya onye ga-anya m ka ọ dị gbapụ ya ọsọ na Facebook anyị nwaanyị ọma ozi nke si n'aka eze nwa Anthony ọ sị onyeisiala ya gbaa arụkwaghị m n'ihe a tụrụ anya n'aka ya na o meteghị ihe ya ọkpụrụ afọ n'ala na nke si n'aka Eke Chioma Juliana ọ sị na Tinubu na ya gbaa arụkwaghị m n'ozi nke si n'aka Ugo Kinsili Nkechi Juliana ọ sị ndị Igbo na ha wụ nsogbu onwe ha ndewo n'aka si n'aka Chidi Emmanuel Anyamele ọ sị ụtụtụ ọma Uchenna Clever na onyeisiala Tinubu na ọ gbaa arụkwaghị m na ọ kụọla afọ n'ala na ihe gbasatara ya bụ ọchịchị na nke a si n'aka Miracle Bua Uche ọsọ Miracle Buo ụtụtụ ọma Uchenna Clever o si ọfọrọla ọ sị na ọ na-akwado gịnị Peter Obi ka anyị were ọkpụkpọ oku ọzọ tupu anyị achịkọlọta ya n'ụtụtụ a ịbọọla chi Uchenna Clever the bad and badable master. Le presenta. Allons-y. Bible si ihe dị tụnyere onye ọzọ ka a ga-eji tụnyere gị. Ndị egwu akụọkwa na ihe anyị mere onye ọzọ eme gị ọ ga-adị gị mma. N'ihi na Tinubu soro gaa ngagharị iwe iwepụ Jonathan. Ndị ụfọdụ ndị ma na-agama ọ dị m surprise na ndị chọọchị anyị soro gaa ngagharị iwe ahụ esoghịkwa aga ngagharị iwe now. Ọ dị bada mbadị bụ Chidi nwa John alọzie onye ime n'ọbịa udo ga-adịrị onye ọbụla chọrọ udo. Otu a ka ọ dị amamela ghọta wee bụrụ ya gaziere gị nọ the bad and badable master. Ka ọ dị Igbo mụrụ nze ma ụzọ asị ọta nkwobido fichawa ọnụ gị bara n'afọ ejuwele ya ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifolo akụrụla ha n'ahịrị na mbụ anyị na ndị On Empire ga-anọrị n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị